Igbo bụ Igbo, ekelee m ụnụ. Asị m ihe onye chiri ya zelu. Ọ ga-adịla anyị mma na eke, dịla anyị mma n'olie, dịla anyị mma n'afọ, dịla anyị mma na nkwọ. Ofu okwu ka m nwere igbo ụmụ Igbo. O nwere ofu ihe na-ewutekarị m. Debe anyị, kedu nke bụ na nwoke ga na-agba mbọ ka ọ dịla ya na mma? Ọ bụrụ na ife ọ na-eme adịla agazi ofuma, ọ sị ka ya gbake n'afa ka mara ife na-eme. Ọ gazighị ịgba afa, nwa dibịa were agwa ya sị na nna ya na iwe dị nna ya n'obi na ọ ga-egburu ya efi. Ya bụ na ọ ga-egburu nna ya efi. Nwa okorobịa ịma na ọ dịrị eri ugboro 3 n'ụbọchị ka isi ọ ga-egburu nna ya efi. Ọ dịrị eri wite anụ ka isi ọ ga-egburu nna ya efi. Ana m ajụsị ụmụ Igbo, ọ bụ gịnị batara nke a? Ọ bụ na nna ya chọrọ efi, o mee ka ife nwata na-emegazi elu ya nụ. Nwata ga-akpata n'akụ tupu ọ chọba ihe gburu nna ya. Ada agba aka achọ ihe na-ata alụ. Ị na-aghọta? Nwata nwee ego efi 10 so ọ chọrọ igbu nna ya otu, ọ bụla ihe ọjọọ. Mana ebe m na-ekwu bụ na nwata ka na-achụ achụ, onye gba ọtọ ada etinye aka n'akpa. Nna ya sị na ọ ga-egburu ya efi. Amalesi anya ofuma, nna ya egbulakwala nna nke ya efi. Ka ị matakwa ibe m na-eje o. Ọ sị na a ga-egbuli ya efi. Nna m bụrụ na ọ chọọ efi dịka m na ugbu a, ọ ga-eme ụzọ emepe ma akpata n'ego efi 10. Anya m efi olijuo afọ. Mana ya bụrụ na m na-achọ achọ, ọta na-achọ achọ na onwe ife onwel, ka isi ya na nna ya si ya na ọ ga-egburu ya efi. Ọ ga-emele ya nke, ọ ga-emele ya nke ọzọ. Nwa dibịa, ị na-elekwa mmadụ anya n'iru were ezi ozi. Onye ahụ ị na-asị ga-egbu efi, ọ kpatawuru ego efi. Ka anyị tinye dị n'ọnụ n'okwu a, nyere onwe anyị aka. Dịka m na ebe m na ugbu, ọ bụrụ na m nwata ata na ụmụ m enwere ego efi, nwanne ọ na-egburule m efi, enweghị ihe m ji ya eme. Onye dibịa ọbụla so nọ na m sị na a ga-egburu m efi, feki, ezigbote onye ụgha ka ọ bụ. Nnegekwala ya ntị, okwu ụgha ka ọ na-ekwu. M na-aghọta? Ka anyị gbolugide akọ, ka anyị mara ife, ka anyị si n'ọnọdụ mgbe ochie pụtaba ihe na-agba ọfụ. Ihe agba ụwa ọfụ ka anyị nọ, ka ezi nke anyị na-emezi ka ọ bụ na Monster Blood Chukwu. Nwanne ka anyị ele onwe anyị aka, nwa dibịa mara ife ị na-eme, mana ọlụ gị zi ozi dị mma.